Biafra is too close. Biafra is too close. Please listen and listen attentively. Geenụ ntị, ndị ebe anyị, geenụ ntị. Ọ bụrụ na ị nwetabeghị your voters card as a Biafran, go and get your voters card. Please, my fellow Biafrans, please help me and share this particular video because this our brother who based in America don finally come out, because he was against Biafra before. But accordingly to what he said that Biafra is too close, that we should go and get our voters card. If you don't have it, you should go and get your own voters card, because coming election 20, Nigeria election 2027, that a lot of things will start happening and they will declare Biafra that day. So if you know that you like what I'm doing, do well to share this particular video so that this video will go viral, so that a lot of Biafran people who based in abroad can be able to see this particular video. Thank you as you continue to listen to him. One love. Biafra is too close. Biafra is too close. Please listen and listen attentively. Geenụ ntị, ndị ebe anyị, geenụ ntị. Ọ bụrụ na ị nwetabeghị your voters card as a Biafran, go and get your voters card. A sịkwala na ị na-aga vote na ị na-eche mgbe Biafra bịara. Mba! Amakwala m ekwu otu ahụ. Go and get your voters card. Now, go and get your voters card ready. Ebelebe na-aga igbu na 2007. Gịnị ka m kwuru? Ebelebe na-aga igbu. Ịma before m Dave Umahi bịara kwuo okwu na Tinubu bụ Biafra ahụ anyị na-achọ. Ị ga-ahụ na m mere video m adịghị against it. But ihe e gosiri m, ihe kpughere m, m hụrụ, nwanne, Biafra dị nọ na our doorstep. Gaa nweta ya voters card. Make sure you vote. Make sure you vote. That your vote, even though it doesn't count, is what is going to bring Biafra. Gee ntị ihe m na-agwa gị now. Make sure you vote massively as a Biafra. Make sure you vote massively on 2027. Unu make sure na unu tụrụ vote well, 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 well. Tinubu anaghị aga ikwipụ n'ọchịchị ahụ. Ọ na-aga ikwipụ n'oche ahụ. Ha ga-erigikwa election ahụ again. And to ebe a nka problem obodo na-aga isi bido. Anyị anaghị aga iji mma gaa menu protest na ha gbawa gị egbe. Gaa weta ya voters card. Make sure you vote in 2027. Nwanne, ebelebe na-aga igbu na 2027. Ihe m na-agwa gị na ị ga-ahụ na ya ga-eme hapụ na a ga-evotu kwa, but Tinubu agaghị ekwe ka onye winirinu that 2027 chia. They will still rig it, but ị ga-ahụ ihe gosiri m na nrọ. Nwanne, arọtọbeghị m nrọ ya hapụ ime ihe ga-eme na 2027 n'obodo a na-akpọ Nigeria. You no go believe am. Ihe ga-akọ ọsụkwanụ ka ihe a mee bụ rigging of election. That rigging of election na-aga burst to the extent that Biafra will be declared. Go and write what I'm telling you today. Make sure you get your voters card. Make sure you vote. Vote massively. Let them rig it. Just do what I'm telling you. Make sure you get your voters card and make sure you vote. Vote massively. Let them rig it. Nwanne, ihe m hụrụ, ihe gosiri m na nrọ, ihe gosiri m merenụ, nkọwa ya here, nkọwa ya akpata oyi na awụ m otu Biafra ga-esi bịa. Anyị anaghị aga ịlụ ọgụ na mgbe na mma igbu mba. Gaa weta ya voters card and make sure you vote massively. I'm a Biafran. My children are Biafran. My grand grandparents are Biafran. And Biafra will definitely come. Biafra is too close. Biafra is too close. Please listen and listen attentively. Geenụ ntị, ndị ebe anyị, geenụ ntị. Ọ bụrụ na ị nwetabeghị your voters card as a Biafran, go and get your voters card. A sịkwala na ị na-aga vote na ị na-eche mgbe Biafra bịara. Mba! Amakwala m ekwu otu ahụ. Go and get your voters card. Now, go and get your voters card ready. Ebelebe na-aga igbu na 2007. Gịnị ka m kwuru? Ebelebe na-aga igbu. Ịma before m Dave Umahi bịara kwuo okwu na Tinubu bụ Biafra ha anyị na-achọ. Ị ga-ahụ na m mere video m adịghị against it. But ihe gosiri mụ, ihe kpughere mụ, m hụrụ nwanne Biafra dị nọ na our doorstep. Gaa nweta ya voters card. Make sure you vote. Make sure you vote. That your vote, even though it doesn't count, is what is going to bring Biafra. Gee ntị ihe m na-agwa gị now. Make sure you vote massively as a Biafra. Make sure you vote massively on 2027. Unu make sure na unu tụrụ vote well, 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 well. Tinubu anaghị aga ikwipụ n'ọchịchị ahụ. Ọ na-aga ikwipụ n'oche ahụ. Ha ga-erigikwa election ahụ again. And to ebe a nka problem obodo na-aga isi bido. Anyị anaghị aga iji mma gaa menu protest na ha gbawa gị egbe. Gaa weta ya voters card. Make sure you vote in 2027. Nwanne, ebelebe na-aga igbu na 2027. Ihe m na-agwa gị na ị ga-ahụ na ya ga-eme hapụ na a ga-evotu kwa, but Tinubu agaghị ekwe ka onye winirinu that 2027 chia. They will still rig it, but ị ga-ahụ ihe gosiri m na nrọ. Nwanne, arọtọbeghị m nrọ ya hapụ ime ihe ga-eme na 2027 n'obodo a na-akpọ Nigeria. You no go believe am. Ihe ga-akọ ọsụkwanụ ka ihe a mee bụ rigging of election. That rigging of election na-aga burst to the extent that Biafra will be declared. Go and write what I'm telling you today. Make sure you get your voters card. Make sure you vote. Vote massively. Let them rig it. Just do what I'm telling you. Make sure you get your voters card and make sure you vote. Vote massively. Let them rig it. Nwanne, ihe m hụrụ, ihe gosiri m na nrọ, ihe gosiri m merenu, nkọwa ya here, nkọwa ya akpata oyi na awụ m otu Biafra ga-esi bịa. Anyị anaghị aga ịlụ ọgụ na mgbe na mma igbu mba. Gaa weta ya voters card and make sure you vote massively. I'm a Biafran. My children are Biafran. My grand grandparents are Biafran. And Biafra will definitely come. And go and get it ready before 2027. They are not going to rig this election. In 2027, they are not going to rig it. Forget about the primary they have done, saying that APC have more than 10 million votes. All those is rubbish. I am telling you, all those things is rubbish. Go and get your voters card. In a place where I am, during election period, the citizen vote their president with over 40 million votes. With over 40 million votes. With over 40 million votes. And they are not up to 200 million. They are only 100 million people. Go and get your voters card. Your voters card is what we are going to use to remove this bad government. Today wey be 29 May 2026 na I dey make dis video, and dis news wey I dey gist you, dis tori wey I wan gist you so, na on 28 na im Netanyahu talk am. Netanyahu don come outside with vex, with vaccination. The man really vex. He say how im go be the owner of Gaza, how Gaza go belong to Israel? Say people wey occupy Gaza many years ago, say don't no be them get am. Say because of say Israel na good people, na better people, and these people come pretending to be good people, pretending to be refugees. Say now they come occupy everywhere, and no be even the vaccination be that one. Say those one wey come occupy am, they come dey do nonsense, they come dey even try to erase them from this earth. Say na dem give dem that land to occupy that time wey dem come with their Almajiri Bambiala thing. Wey come talk say, ah, all these guys are homeless. All these guys no get place to stay. These guys can stay. Now they come stand ground finish. Israel don pity them many century ago, make they occupy that place because they are homeless. Now fast forward to today, they are claiming it's their land and they want to even erase them from the planet of this earth so that they go occupy their own land again. Join the one wey they give them. Say no go work. Say anyway, say them don occupy 60% of Gaza and the thing dey pain am. Say no fit occupy 60% now. Say don tell im soldiers. Say make dem occupy like 70% for now. Say for now, make dem occupy like 70%. Say and na the goal be that. So maybe in future, dem fit come dey talk of the remaining 30% to occupy am. Say because na their land. Na wetin Netanyahu come outside talk be that. Anyway, share your thought on the comment section responsibly, and for those that love to cry, cry responsibly on the comment section. Thank you.